Ugwumba ebeziri tụgharịzịa Chukwu okike abịa ma dịka chi ukwu bi n'igwe ọ dịzị ka gasị na Chukwu okike abịa ma bụ Chukwu ndị Igbo nke ihe dị iche ha na ihe dị iche na ha na ihe dị iche na ha na-awa bụ ofu aka ka m makọrọ gị ka iwe ghọta ya oge ndị ọcha bịakwutere ndị ala ọgụ mmụọ ha ji were nụ ọgụ aha bụ Chukwu okike abịama Chukwu okike abịama bụ mmụọ ndị arọ Chukwu ji n'uso ndị ọcha ọgụ wee merie ha ha nọrọ ọgụ ahụ fụ ohu ahụ 20 years wee merie ha na 1801 1901 so merụ na ndị ọcha aka nka nwe ha arọ Chukwu ọ dị iche na ọ dị uche na Chukwu ọ mmụọ dị na-arọ Chukwu ndị arọ Chukwu ji wee meri ndị ọcha ọya ka eji ruo kịta a na-ekwu okwu Biafra kwa ịfụrụ ịma mgbe Ojukwu jere agha onweghị mmụọ du eji ọgụ maka na Ojukwu bụ Katọlik ekatara kịta o jebe agha ejebie ị na-efu na ọgbanakwuru ndị Caritas Rome ọgbanakwuru ndị Rome agha ọbụla a na-eje eje nwere mmụọ na-edu eje agha maka n'ihi na Ojukwu bụ Katọlik efe ya ọgbajekwu Rome ndị pope nyere ya aka mgbe ahụ ịghọtago na mgbe kpọta ndị Caritas na-enye aka Caritas International na-enye aka so anụcha ọgụ a emerie ndị be anyị ewechọzi ịnụ agha nke a kịta na ebechakwa ibidokwa okwu Biafra nke ịbụwa nke ugboro abụọ ewe na-achọ mmụọ ya esoju ọgụ a ịghọtara kịta Nnamdi Kanu bụ onye isi ndị IPOB gatago wee bute mmụọ befa mana Ụmụahịa bụ ụmụ Alọchukwu Ụmụahịa bụ Alọchukwu gasị gatago so wee bute Chukwu okike abịama Chukwu okike abịama bụ mmụọ dị na Alọchukwu abịama bụ Chukwu bụ mmụọ dị na Alọchukwu ọ ya ka o ji bụrụ mmụọ ahụ were bịa na-eje ọgụ ọ ya emerụ o ji ya bụ na ihe eji amụ ya bụ ọkụ ihe ọbụla o merelu ga-agba ọkụ mere o ji abụ oge ahụ mgbe oge gboo ha ji egboro Chukwu okike abịama were bịa ịtọ ndị mmadụ n'oge gboo ha na-esu n'ọkụ Chukwu na-aga Chukwu ji ọkụ aga Chukwu chi ji ọkụ aga dịka Amadioha ji egbe igwe na-aga maka Amadioha bịa ọrụ ebe a ọ ga-amajiri osisi tee n'ụlọ onye ahụ bụ ma majiri osisi tụchie ụzọ Amadioha nke ụmụnne ọha ya nke Chukwu okike abịa ma ọ ga-eji ọkụ o ji aga enwere ihe ejirigoro ọkụ mee kamgbe eburitere ya bụ Chukwu okike abịa ma iji baa na agha ma ọ bụ ọgụ ihe inweta Biafra nke ugbu a dịka i kwuru na Chukwu okike abịa ma na-eji ọkụ eme ihe na enwere ihe dị agha a ga-eji matụ na ihe a bụ ihe iji mara na ihe a bụ etu Chukwu okike abịa ma si eme ihe eji ilekọgo eze gị ọnụ onye na-amaghị ụzọ jụọ ụzọ n'ụzọ ka ụzọ ezuru ọdụ ma eze nkwu jiri ile gị gụọ eze gị ọnụ anyị bụ ndị Igbo akpụchara m ya mmekwu na ya ka anyị na-agwa gị bụ na chi the God eji eje ọgụ nka bụ Chukwu okike abịama Chukwu okike abịama abụghị Chukwu mana ụfọdụ ebidogo nwewe nghọtahie ụfọdụ kwenyekwuru ugbu a na Chukwu okike abịama bụ Chukwu ndị Igbo bụrụ chi ukwu onye ji si na Chukwu ndị Igbo bụ na nọọ ya bụ Chimere na ndị ọcha emeri ha anyị ịmụ na ndị Arọchukwu bụ n'ebe ha si bata ndị ọcha meriri ndị Igbo
ndị ọcha emerighị ndị Igbo, Britain emerighị ndị Igbo. Tupu Britain bịaba anyị, ndị be anyị na ndị ọcha emekọ bụ n'elu ihe. Ndị be anyị na-eresi ma ose, na-eresi ma akpụkpọ agụ na akpụkpọ anụ na bronzes anyị. Ịghọta na-ekwu ndị Portuguese, ndị anyị bụ ndị ọcha Potoki na ndị ọcha Potoki. The Portuguese bụ ndị izi anya na ha jikọtara. Ndị Portuguese si Warri were bịa. Anyị na ndị Portuguese azụba n'ahịa na-azụ tee mgbe tere ezigbo aka tupu emechazie ndị Britain si Calabar were bịa. Mgbe ndị Britain si Calabar were bịa, ndị izi ha jekwuru bụ ndị Arọchukwu. Ndị Arọchukwu gbara ha jajanụ. Nsị egbe abụrụ ndị ọcha kụziri anyị ya. Mgbe ndị ọcha butere egbe, ndị be anyị arụtara ama ebe onye ri amara ebe onye anya egbe mgbọnana. Ndị be anyị amagbuo onye anya egbe ntụ. Ndị be anyị amagbuo onye anya egbe tupu ndị ọcha were bịa. Ya bụ na mgbe ndị ọcha butere egbe ha bịakwute ndị be anyị, ndị Arọchukwu anụrụ n'ọgụ. Ya ka nsị gị na anụrụ ọgụ ohu afọ 20 years. Nụcha ọgụ a ndị ọcha emere ihu ndị Arọchukwu. Kama ife a meziri bụ na ha na ha bịaziri gbaa ndụ. Ịghọtara kịta bidozie ahịa mgbere ohu. Ebe anyị emere ihu na ka asịzi oge mgbe bịazie ihe a ji bịakwa n'usoro n'ọgụ bụ ka ọ na-enye aka ka na ndị bụrụ na-esi ike ka kpọtawazie ndị mmadụ lebe ndị ohu. So afụzi ha na nke ahụ nke enye ego. Na ndị Arọchukwu na-ejezi n'ime obodo na-akpụkọta ndị mmadụ na-akpụtara ndị ọcha na n'ọnụ ịgba ohu. Meziri na ndị agha ndị bụ ndị isi na ndị isi mgbere ohu a, ndị Arọchukwuruzie ebunye ha egbe, bunye ha mma. Na ha nwakwa ndị mekwara warrant chief by warrant, kwụ warrantọ. Ede 1909 na 1916 ebido warrant chief. Efere akịta. N'ọzọ na chi ahụ zọrọ ndị Igbo oge ahụ ndị ọcha ejighị meri anyị ka anyị na chi akwara azụ na ya. Ịghọtara kịta na n'ọgụ nke anyị na-anọzi kịta, ebe ọ bụ na nweburu chi ndị be anyị ji wee jebu ọgụ merie ka ejepolitikpachi ya wee jee ọgụ nka. Maka na mmadụ ịzọ ndọrọ ndọrọ nwere onwe ebe agha ka ọ bụ. Ịghọtara kịta mee na ndị IPOB dazi ndị ebe anyị, ndị Biafra anyị na-ekwuzi okwuzinye anyị ọchịchị ka anyị nwere onwe anyị si na ha agaghị eji chi nke ndị ụka chi. Ịghọtara kịta ya ka anyị eji eje bụ chi nke ndị be anyị ji eje agha nke etesti bụ one. Chi nke ndị be anyị ji bụ one jee agha mbụ bụ Chukwu Okike Abịama. Maka na nke Ojukwu ji gaa awọkụ nke ha daba. Ị na-efu na okwu ha na-adị iche, emereme ha na-adị iche. Ịghọtara kịta mana ụbọchị na-aga ịghọta na otu ụka ka ọ bụ na-abụghị Christianity, na-abụkwa Judaism. Mana kịta anyị ka na-eme okwu ihe Biafra ya dịka Biafra ya ha dị. Ya bụ ya ka a na-achọ ka ama na enwe chi nke ahụ nwere ike inye anyị Biafra. Ị na-anya efu na ndị nọ n'isi enweghị ihe ha ji ụka kpọrọ. Anyị na-ebu Katọlik na-ebe anya Christianity enweghị ha ji ekpọrọ. Ha sị gị na Chukwu Okike Abịama na Judaism yi tetebara. Nọọ chi ya na ịma na-ekwu na ndị Igbo na ndị Juu bụ ofu. Ndị ahụ nọọ Judaism nke ndị Igbo. So na Chukwu Okike Abịama abụghị chi anyị na-ekpere. Ịgọgidoro m ọfọ si na Chukwu Okike Abịama ihe m atụpụrụ gị ọnụ maka na ọmụọ ndị Alọchukwu. So na okwu Biafra nke a kịta ndị Ojukwu ejene ọwọ daba onye ndị bie kịta na-aba abịa ndị ụmụanya ndị Arọchukwu na-ejezi. Arọchukwu bụ the last civilization ndị Igbo. All civilization ndị ọcha jegidere aha buganikwara nka. Ị na-anyị fụnọ na ha buganiri na ndị ọzọ na-ewere ha ezigbo aka bụ ndị Anambra. Ndị Anambra ọ ihe nwanne anyị nwoke jere onwetaghị ka ụmụnne anyị ndị nọ na-abịa sị ka ha jee a na-enyeziri ha aka.
ị na-efu na ọgụ nke a na kịta anọ kịta na onye Igbo ukwu bụ isi Igbo Funai bụ Ọkwadike. Onwe ihe Ọkwadike bụ arụsị Igbo ukwu ji eje ọgụ n'oge gboo. Ọkwadike ebe arụsị Igbo ukwu ji eje ọgụ bụ mmụọ Igbo ukwu ji eje ọgụ n'oge gboo. Ya na nke a na-ejikọtaziri mmụọ Arọchukwu na mmụọ Igbo ukwu.